Igbo Dị Ụtọ YouTube channel. N'ụbọchị tata ihe anyị nwere ike ịneba anya bụ edemede maka nne m. That is composition about my mother n'olu Igbo. Mana tutu anyị aga n'ihu, ọ dị ihe ndị anyị kwesịrị ịmagasị mgbe anyị na-ede edemede maka nne m. Ya bụ na mgbe anyị na-ede edemede maka nne, anyị kwesịrị ibu ụzọ gwa anyị aha nne anyị. Gwa anyị ebe o si, ya bụ ebe a na-alụ ya na ebe esi nụtakwa ya, ya bụ ebe nne ya. Gwa anyị aha ole ọ dị. Dịka ị gwara anyị aha ole ọ dị, ị nwekwara ike gaa gwakwa anyị otu ọ dị, ya bụ o toro ogologo ka ọ dị mkpụmkpụ, o nwere ahụ ka ọ na o nwere anyị ahụ. Gwakwa anyị ma ọ mara mma ka ọ na ọ maa mma. Onye ọbụla nwere nne ma otu nne ya dị, dịka mgbe ị na-ede edemede maka nne gị. Ị ga-agwakwa anyị ma ọ bụ ya bụ nwaanyị nke mbụ ka ọ bụ ya bụ nke ịbụ, n'ihi na ọ dị ọtụtụ ezinụlọ ya bụ eje. Enwere ike ọ bụrụ na ebe a na-anụ nne gị na a na-anụ ha ịbụọ ma ọ bụ ịtọ, ọ bụkwa na ngwuru ahụ nke ọ bara n'ime na ya bụ onye mbụ. Ị nwekwara ike ịgwakwa anyị na nne anyị ọ bụ onye mbụ ka ọ bụ onye nke abụọ n'ebe obodo a na-alụ ya na ezinụlọ a na-alụ ya. N'otu aka ahụ, ị nwekwara ike ịgwa anyị aha di ya. Nke ọzọkwa kakwa mkpa bụkwa na ị ga-agwakwa anyị ụmụ ole ọ mụrụ, ọ mụtara nwa ka ọ na ọ mụtara nwa. Ma tutu ị mechie ya edemede maka nne anyị, ma mgbe ị na-emechi edemede maka nne gị, ị kwesịrị ịgwa anyị ihe iji wee mee gịnị wee hụ nne gị n'anya. Ya bụ the closure, ya bụ imechi edemede maka nne anyị mgbe ị na-ede ya. Ị nwere ike ịgwa anyị maybe o nwere ike ọ bụrụ na iji hụ nne gị n'anya bụ na ọ mara mma, ọ bụrụ na nne gị ma esi nri, ọ bụrụ na nne gị ma akwụkwọ, ọ bụ na nne gị dị crafting, ọ na ọtụtụ ihe ọ na-eme tụrụ gị anya kpatara na ihe a ka iji wee sị anyị, iji wee na-asị na ị laikiri nne gị. Ya bụ ọmụmaatụ. Gee ntị ọfụma ka ị nụ ọmụmaatụ anyị. Edemede maka nne m. Aha nne m bụ Ruth Okonkwo. Ọ bụ onye Umuarụ Ugwu Ihiala nke dị n'okpuru ọchịchị Ihiala Local Government Area, Anambra State, Nigeria. Ihe mkpatara m ji tii Nigeria na o nwere ike ọ bụrụ na onye ị na-edere edemede maka nne gị abụrụ onye Anambra steeti, ọ na ọ bụrụ onye Nigeria atọ ka iji na-ede ya. Ebe nne ya bụ Imo steeti. Nne m dị afọ 54. O toro ogologo ma gbakwa dimkpa nwaanyị. Nne m dị ọcha ma makwa mma nke ukwuu. N'ezinụlọ a na-alụ ya, nne m bụ nwaanyị nke mbụ. Aha di ya bụ Francis Okonkwo. Nne m mụrụ ụmụ 5, nwoke 3 na nwaanyị 2. Ahụrụ m nne m n'anya n'ihi na ọ bụ ezigbo mmadụ ma na-atụkwa egwu Chineke nke ukwuu. Ndewo. Edemede maka nne m. Aha nne m bụ Ruth Okonkwo. Ọ bụ onye Umuarụ Ugwu Ihiala nke dị n'okpuru ọchịchị Ihiala Local Government Area, Anambra State, Nigeria. Nke a bụ gbasara ebe a na-alụ ya. Ebe nne ya bụ Imo steeti. Nne m dị afọ 54. O toro ogologo ma gbakwa dimkpa nwaanyị. Nne m dị ọcha ma makwa mma nke ukwuu. Na ezinụlọ a na-alụ ya, nne m bụ nwaanyị nke mbụ. Aha di ya bụ Francis Okonkwo. Nne m mụrụ ụmụ 5, nwoke 3 na nwaanyị 2. Ahụrụ m nne m n'anya n'ihi na ọ bụ ezigbo mmadụ ma na-atụkwa egwu Chineke nke ukwuu.